Most Reverend Ibezim agwago Umunwanyi ka ha nọdebe Chineke nso. O kwupụtara nke a na ụlọụka Anglican Church of Pentecost Government House Ọka n'oge Umunwanyi ụlọ wee mee Centenary Archdeaconry Women Conference ka afọ 2022 n'Ọka. Isiokwu bụ ikwudosi ike n'ime Onyenwe anyị na ike nke Chineke. Ọ sịrị na ọ bụ nyanwa ga-eme ka onye na onye ọbụla nwee nnapụta n'ihe niile ọ na-eme. Amaka Chibụzọ nọ ebe ahụ ma wetara anyị ozi a. Onye nnukwu ụkọchukwu ahụ bụ Most Reverend Ibezim, onye nke bụkwazi bishọp nke Ọka Diocese, gwara Umunwanyi a ka ha wube ọkọlọtọ ebe ha ga na-ekpere Chineke ka ha na chi ha wee dị na udo, bụrụkwa ndị nke ga na-arụ ọrụ dịka ntụziaka nke Chineke si wee kwesị, ma na-ekpere ya ekpere mgbe dum, ma sikwazịa na mgbe ha na-eme otu a na ha na-adị ike ma na-enwe mmekọrịta nke miri emi n'ebe Chineke nọ. Onye President Mothers Union, Women's Guild and Girls Guild Province of the Niger na Ọka Diocese bụ Oliakụ Mata Ibezim sịrị na ụwa n'oge ugbu a ka ihe iju anya jupụtara n'ime ya, na ebe ihe egwu dị iche iche bụkwazi nke juru eju, ma sikwazịa na mgbe ụdị a dị na Chineke na-agba ndị ya ume, ma si Umunwanyi a ka ha kwudosie ike n'okwu nke Chineke na nkwa niile Chukwu kwere ha, na ha were ya wee mere isiokwu na ntọala nke ndụ ha. Na mbụri n'okwuchukwu ya iji wee merube ya bụ ọgbakọ Umunwanyi nke ndị Ọka Central Archdeaconry nke mbụ ya, ka onye Archdeacon na-elekọta ya bụ Archdeaconry bụrụkwa ụkọchukwu nke Anglican Church of the Pentecost bụ Venerable Kenechukwu Nwafọ sịrị na Umunwanyi a ịdị ike n'ime Chineke gosiri na ha ga-enwe ikike iji wee na-akparịta ụka n'ebe Chineke nọ, wee jiri uwe ezi omume na ihe akwụmọtọ, ma sikwazịa na ha ga-enwe okpukpe ikpere Chineke nke miri emi. N'ozi nnọọ ya ka onye Vice President Women's Ministry Ọka Central Archdeaconry bụ Oliakụ Chinwe Nwafọ kwusipụtara na isiokwu nke ya bụ ọgbakọ Umunwanyi na-egosipụta na ha ga-ejidesi okwu Chineke akike ya na ntụziaka ya, na-ekpe ekpere mgbe niile, ma dịkwa obi umeala ka Chineke si wee tụziaka, si na ha ga-abụkwa ndị nke ga-ewere onwe ha nyefee n'aka Chineke. Umunwanyi a mesịrị wee donye n'oche onye mbụ bụ Ọka Central Women Conference Mother bụ Oliakụ Louisa Mogelem, onye kenere Chineke maka iji Umunwanyi wee kwara ngwaọrụ n'ebe ịgbasa ozi ọma na ịtọ ntọala ezinụlọ. Lady Oge Okafọ bụkwa onye nabatara ya bụ ozi nnọọ nke onye Vice President gụrụ dịka ikike nke ga-eji wee na-alụ ọlụ na ya bụ Archdeaconry, ebe Chief Pandola Okwuosa kenere nnukwu ụkọchukwu bụ Most Reverend Ibezim na idonyite ha n'ọkwa nke Archdeaconry, ma sikwazịa na ha ga na-arụ ọrụ dịka o si kwesị, ma nke kachasị bụ ịgbasa ozi ọma nke Kraịst na nkụkụ niile nke ya bụ Archdeaconry, ịnyawa achịcha nke ya bụ ọgbakọ, ikpe ekpere dị iche iche na ihe onyinye dị iche iche na egwu nke Umunwanyi a gbara bụ ihe pụtara ihe na ya bụ ọgbakọ Umunwanyi emeriri na Ọka Central Archdeaconry. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.